otu enyi bịa kwụla Adam. Nna m. Ọ bụrụ na ị kpọtara enyi dị ndụ echi niile ka m fọdebeghị n'akụkụ Adam nwaanyị. Nna biko nụ. Mụnwa bụ ichie ezi obigo okwu. Ọ bụ eze ziri m ozi si m gwa gị na enwere mmemme a na-eme na be ya, wee sị m chọrọ ya onye ga-abụ onye isi oche. Wee sị ya na ọ dịghị anụ ọbụla enwere ụdị ebube dịka enyi, na ọ bụrụ na ọ chọrọ ka mmemme ahụ bụrụ ife a ga na-akọ maka ya ebe niile, na ọ ga-eme enyi onye isi oche. Ọnya ka iji nwa ya ikwu? Obodo niile ga-abịa, ma agụ ma ọdụm na ugo, mana ọ bụ gị bụ enyi ga-abụ onye isi oche. Amarọ m ka m ga-esi wee gwa gị ife a, mana mmemme ahụ bụ tata. Ụmụ anụmanụ niile na-eche gị ugbu a. Kedu ife ị na-egbu oge? Bịa ka anyị pụọ ozugbo ozugbo. Nna agasie ike tupu agbasa mmemme. Ekwesịrị ka ọra na eze fụ m na uju m na ebube m. Ana m anwakwa n'ike m, mana ụkwụ m dị mkpụmkpụ. Kedu ife m ga-emelụ gị? Oge adịrọ biko. Ọ bụrụ na m kedo gị ụdọ a n'onu, m ga-anọdụ n'azụ gị, anyị a na-aga ọsịsọ. Ka ọ bụ na ị na-eme ya ngwa ngwa, anyị pụọ n'oge adịrọ. Nnameze akwọta m enyi, Nnameze akwọta m enyi. Isi n'ikwu otu onye, isi n'ikwu otu onye. Na-asị m anịnya dube n'iche be enyi, ọ dịkasị na-akwọta m enyi. Na-asị m anịnya dube n'iche be enyi, ọ dịkasị na-akwọta m enyi. Ọkwa enyi ga-abụ isi oche, ọkwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na iso gị n'azụ, enyi na-aga na iso gị n'azụ. Nnameze akwọta